amaram n'ebe niile na through Blessed Ike. Yes. Blessed Ike a bidoro from scratch. I bidoro this business mgbe m bara Port Harcourt 2011. I bido ka ihe a ga-eme mgbe m bara adị m stranded. So I recommend them to a friend. Nwe ebe mma ụzọ ebe a. Nwekwana ebe mma. Nwekwana ego m ji. M ji naanị 100 naira bata obodo a. So 100 naira m ji. A friend kpọọ m ka anyị gaa club. Ọ bụrụ na onwekwana ego m ji onye na-eji ego na-aga club. N'ala Igbo onye na-eji ego na-agba club. Okay. So ma gwara da nwe ego m ji. So obviously okay nsogbu adịrị ka m were 500 naira ahụ. Ọ bụ na m sị na m aga. So me were the 500. M nwana nwe m na 500 ahụ nyere m plus 100 naira m nwe. Ọ dịla ka enwela m ego because onwekwana nke m ji. So me use 200 naira n'abalị a rie ihe dadị. So in the morning ma gawa gbawanụ mbọ onye ụmụaka Igbo si na-agba mbọ. So nwere ego nji 400 naira banye na Peace Mass gaa body camp na Rumola Port Harcourt here. Borrow 1 packet of hanky 300. Ya fọkwana ego oni 100 naira. Ma bido with that packet. Ofonye m na-asa ndụ ya na hold up na moto. Ofonye atum nye ya 5 packet. Onye ji 1 packet of hanky demand I will have 5 packet. Kekwana ihe ga-eme ma agwa ya na adị ma out of stock. Oh, simple grammar. Without know that no m nwana nwe mmanụ ihe m ji naanị. Hello Tim. Asem ka m chọrọ gị bịa maka ịma iwu ezigbo mmadụ. Iwu ezigbo mmadụ, iwu ezigbo onye Igbo. You know, ihe na-eme na-aga n'anya ya, and I want somebody na promote Igbo excellence. Ebe onye Igbo ọbụla nọrọ ala na-eme ezigbo ihe. Aga m achọ ikwupụta maka ya. Gwagwanụ mba ụwa na lekwe ụdịrị ihe onye a na-eme. Mụ aka m asị onye a na-ekiri ekiri adịghị m egwu apịtị. Ama m na a na-ekiri m ekiri. So aga m apụtakwanụ bịa mewe ihe na-adị mma. So ndị dị mma ka m na-eme associate. So you know, Blessed Ike Enterprise ọha kpọ ya n'ọnụ na ha na-edeliver na ha na-eme ezigbo ihe na mmanya ọbụla azụrụ na Blessed Ike no original. Enwe ihe gbasara gị akụrụ akụ. Maka na ịma Blessed Ike o nwere mgbe m ịma na ana m aga ahụ ndị eze na Igbo ebe niile. O nwere mgbe m gara Delta State ịga ahụ ezigbo eze ama ama. Ịma na aga agba aka abani mba na na-agba aka aga na ahụ eze. Aga agba aka afọ. So but ihe mere m gara zụrụ ihe. Ịma. Anyị ife ji afọ eze bụ ife anyị na-ewepụta. Thank you. Ọ ya ihe m chọrọ ikwu. Ife anyị na-enye ndị mmadụ. Ọ ya ihe m chọrọ ikwu na. M gara zụrụ roadside drink. Mmanya. So pụta ndị eze aha sị m gwa ka anyị ṅụọ mmanya asị onye eze butekwe ndị nke ya ịma na mmanya abịaworo on original adulterated fake. Cha ihe na-eme m ihe ga-ewepụta ihu mmadụ na ụwa anyị nọ wụ ihe inyere mmadụ na bi nyere mmadụ. Inye mmadụ mmanya a na ọwụrụ original. Ihe iji gaa ebe onye ahụ ọ ga-emerịrị ya because ịdị proud n'ihe nyere ya. So ọ maka bottle drink ndị mmadụ arụchala ihe niile. So and ndị mmadụ na-anọ onwe ya tata na-anọ ha na-achọta anyị nwa based on that na ndị mmadụ na-recommend ndị mmadụ ịbịa na aka anyị bịa ịzụ mmanya because anyị nwa na onwe anyị dịgodo proud of ihe anyị na-eme. Anyị nwere 100%. Ihe ga-eme anyị nwere akara akụ or adulterated drink or backyard drink. Ya anyị nwa na-eme wụ anyị bịa anyị mmadụ ihe ọchọ. Onye a zụrụ mmanya n'aka anyị onye ga-enyekwa anyị other customers, nyekwa anyị other customers. Ya mere every time phone anyị na-ring ọ ga-awụrụ different state because ama ihe anyị na-enye ndị mmadụ. Anyị dị proud of ihe anyị na-enye ndị mmadụ. Anaghị m adaught ihe pụrụ ime because the other time okay akpọrọ m gị mgbe m n'Owerri si gị na nwe ebe m lekwe emere m order from your this thing and orudi I think no take 2 hours or 3 hours actually me nwete that order you know zọ mmanya ahụ and ndị m wegarala mmanya ahụ ndị m ji aga lee kelere m nnọọ ọfụma ndị onwe any issue. So Oga Blessed Ike biko aga m achọ kedu onye ebe iwu na kedu mpaghara ebe iwu na Igbo.
I'm one for Ebonyi State. Okay. Eshim Ebonyi State. Ebe na Ebonyi. Eshim Isheke. Isheke. Baby Oko is my brother. Really? Baby Okay. Oko is my mentor. Okay. Kede Ebonyi Isheke as in kede na local government. Eshim Ebonyi local government. In Ebonyi local State. government. Enwere Ebonyi local government inside Ebonyi State. Ebonyi local government. Enwere Ebonyi local government inside Ebonyi Okay, State. okay. Ono nkwa Izi local government. Okay. Eno nkwa Ikwu local government. Nkwa Ivo. Enwere Ebonyi. Okay. So Isheke. Okay, Isheke. Okay. So kedu odiri ke mmanya no na ahụrụ m ihe niile nke wu nke na anyị ga mmanya na o akpọrọ ya Igbo ya. Kam Akpọrọ mmanya Igbo ya. Ọ nwa afọ Igbo nwe ya. nwa afọ Igbo ya. Igbo rụ mmanya. Ma ọ rụkpọrọ ya arụkpọ, o nweghị ihe ọ na-arụ. So kedu Majorly on cleansing. Okay, nke a na-eme gị na Waist pain, Okay. back pain, Okay. infection. Okay. Fact, anything when onwe kiche feeling n'ime ahụ gị. Nwa Igbo ya. Consider that done. All the highly medicinal. Okay. Nke a nwa na wo Dove bitters. No, a na-egwu anyị na-etest kwa. Anyị amara test. Ajunujo otolo okorobịa. Ajunujo otolo okorobịa na. Amanụ m. Ọ afọ Igbo ka. So esi nke Igbo ya na ọ na-akwụsị waist pain. A na-akwụsị waist pain. Onwe ihe ọ na-arụ. Ụmụ Igbo lee nụ Igbo ya bitters ka m mara n'otu o si atọ aga m agbaratụ nwa obere maka nwanna Peter gwara nwanna Paul ya na-aṅụrụtụ nwantịntị maka afọ ya ka akwụkwọ nsọ. Ịma atụ na ọjọ eze dị eze n'aka. Wow. Ọ Igbo kwuru ya. Eto. Wow. Ụtọ nke a nwekwara ọ dị. Ọ dị ụtọ. Dị ilu. Igbo ya. I'm proud of it. I like emotion. I'm proud of it. Chai. I'm proud of it. Nke a kwana gịnị? Cow Dove bitters. Dove bitters. This Dove the man na-akpọ na phone both day and night. Okay. And the price is very, very affordable. Okay. Am I going to buy now? So many things are increasing. But this company now surprised me, but also keep to their standard and also maintain their price. Ọkwa company ahịa ka ọwụ a na-arụ ya na Nigeria ebe. A na-arụ na Nigeria ebe. A na-arụ na Nigeria ebe but ọ dị perfect. Ha nwekwa mmanya atụ. Okay, ha nwekwa mmanya na. Ka m hụ. Okay, chai. Onye Igbo nwere mmanya. Onye Igbo nwe ya. Onye Igbo. A na-arụ na Spain, but eji afọ nwa afọ Igbo abịba. Na ụmụ Igbo lekwenụ nke a. Lekwenụ nke a. Nke a anyị ga-atọkwa ya ebe anyị ga-aṅụkwa ya. Ya rụ this champagne. Ya rụrụ nke a. Mgbe ka anyị bido ngwa chere before anyị aba nga ka anyị test ya nke. Because ihe anyị nọ here taa wụ testing the wine. Anyị ga-etest ihe niile a kpọrọ mmanya ebe a. Gwakwa n'unu otu o si dịrị otu o si atọ n'ọnụ. Machaman ngwa bido na nke bido na nke. This Dove ọ bụ na igo ya ọ bụ na ihe anọghị ya azụkwana. Okay, ọ bụrụ na ihe anọghị ya ọ fake. Okay. Begodi nso ka ịhụ ihe. Begodi nso. Ihe a seal mmanya bụ Dove bitters. O bụ seal. So ma ọ na seal anụ ya ọ adịgboloja. So all right. Okay. Emepele nke. Open ya gị nwa na akpọpe. God blessed. Try. Ngwano. Nwantịntị. Anyị apụtago inye ụwa ihe a chọrọ. Abi. So ihe ọbụla ụwa chọrọ ka anyị ga-enye ha ezigbo ya. Okay. Ọ ga-abụ nke ọma ọkwa nke ọjọọ ya. Ushi ya. Dove. Ushi ya bụkwa ezigbo ihe. So gila the manufacturers na-arụ ihe ọbụla anyị zụrụ from Blessed Ike wụ from manufacturing companies. Oh, na m gwara gị na anyị bụ agent. Our intermediary between manufacturers to the final consumers.
and almost 90 or 95% of final consumers ebido go trust on Blessed Ike. 90 or 95% of manufacturers ebido go trust on Blessed Ike. Chai. So the trust are na ifofu ya. Ọ na-adị hard build, but ọ na-take time. So mgbe anyị na-ebido business adịka no play, but today anyị enyego customers ihe achọ, anyị enyekwala company ihe achọ, and ha makwadat na anyị ka na-aga n'ihu na-emekwa this product produce na Nigeria, this Nigerian product mostly, because ihe anyị nwajigodo kpọndụ Igbo, especially Nigeria product that na nke anyị nwawo nke anyị mana nke fa bụ nke akụrụ ụlọ onye kpara ya ọgụ awo eze mmanya eze na-enye ndị ọha na eze mmanya original. So obi dị m mma na gila dị manufacturers na-arụ n'ọgụ awụzi because ama m na ihe ọbụla m na-aṅụ ebe a no original. So kedu mmanya ọzọ ị ga-agwa anyị maka ya? Mmanya dị mana anyị na-elegodi ndị nke anyị hụrụ ebe a. Mmanya dị ọ bụrụ ka anyị bịa nke a this tolly na highly tolly okay come ife mmanya na nwafọ Igbo na-ebubata ya tolly nwafọ Igbo ebubata na Nigeria, so quality premium brand. Ụmụ Igbo unu agbakasịala m isi ihe niile unu ebido aka na-aga ebe a na-aga ka buru ibu. Ihe a bụkwa Dove a mebiri this bit ya. Yeah, with the champagne, the ice. The champagne. This is the champagne. Ejike eme Dori. Dorime. Ngwara maka ndị club na ụgbọala m na phone maka. Ị ga-akpọgidere anyị mmanya ka anyị na-eme Dorime. Gbọrọ anyị mmanya. Ga-agwa na eji ojo too. Gbọrọ mmanya ka anyị na-eme Dorime. Ụmụ Igbo ihe anyị bịara hụ na nke Blessed Ike ime Dorime Chineke. Eji eme Dori. Chineke. Oga Ike. Men ka ime Dorime. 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 Ameno latire. Colors. Alright. Yeah, different colors. Ahụrụ m nke a. Okay, ka anyị bidogo nke a ị kpọrọ ya gịnị? Lenu enwe rose. Okay. Nke a eyes. Okay. Dove eyes. Chai. Ụmụ Igbo. Dove nke a, I mean, ụmụ Igbo. Chai, oga Ike ngwanụ. Tire m. Alright. This is Dove eyes actually. Okay. Wow. Good champagne. Wow. Chineke. We'll give them what they want. Wow. Nah, oga Ike. Nke a tọkwara m icho. Cheers. Cheers. Man, lekwenu mo mwana ngosi champagne. Ka mbara tukwu because nke a tọrọ m iche. No mmanya ebe na awụrụ ndị Igbo as no eze mgbọrọgwụ. Eze mgbọrọgwụ. Eze mgbọrọgwụ. Anyị nwa mmanya ka anyị na. Agwa. Anyị nwa mmanya ka anyị na-eme. Mmanya ka anyị na-eme. Nwe ihe anyị na-eme mmanya. Nwanna Peter gwara nwanna Paul ya na-aṅụrụ nwantịntị maka afọ ya. Taa ka m ṅụrụ nwantịntị maka afọ m. Ṅụrụ nwantịntị ife a na-aṅụ aṅụ buru ibu. Okay. Nke a dị bad. Dove white. Dove eyes. Okay. Dove eyes. Bịagoro ike iji ụmụ ụwa. Dove eyes. Ndị ezigbo ya. Ndị ọma ya. Now Dove eyes. Okay. Anyị test ala bitters. Test champagne. Na-test kwa ihe niile. So, oga kọwagidoro anyị kedu otu isi bido this your company? Blessed Ike. Blessed Ike anyị fụrụ. Ọ dị omimi o. But ndị Igbo kwuru kwesị that a ga-ebidori a journey of 1,000 miles begin with the 1 steps. Exactly. Blessed Ike ka naanị dị omimi. Ihe wu ihe dị omimi. But ọ na-adị mma. O nwere ebe ịmanye na-aga. Bido somewhere. But mara ebe anyị na-aga.
because gị nwere onwe gị amara ebe i bidoro aga amakwa n'ebe ị na-aga because ọ ga-enwerịrị stories but na ndị Igbo kwuru okwu that na in every settle have a price to pay. Yes, sir. Okay, Blessed Ike bidoro from different things. I'm bidoro from other line of business. Mmanya na ebe I'm busy for today. So I'm bidoro from sausage rolls. Sausage rolls. I'm bidoro from hanky. Handkerchief. I got the stockings. Okay, stockings. I got the articles. Chineke. I got the minerals, Coke, 7-Up, Lakasara. Kogodira yoto shibido. Ole nke ka kwana hapu one. Bido from bido n'isi. Aka waka Blessed Ike che bido, anyị ga-alakwa n'ije ata. Wepụ ihe ọzọ anyị ga-eme. Blessed Ike na-agala series of life. Ịma in a man, especially we Igbos, a na-achọ ego mbute. But anyị na-eguru m ego mbute. Eru echi asị na ndị Igbo gwọrọ ọgwụ. But o nwere taamụ ndị Igbo na-ata afụfụ. Ha na-aga step by step. Ife anyị gawa ebe anyị na-aga. So, Blessed Ike ka anyị si bido ebe amụ. Ọ dị ọtụtụ. Amara m n'ebe niile na-atụrụ Blessed Ike. Yes. Blessed Ike a bidoro from scratch. I bidoro this business mgbe m bara Port Harcourt 2011. I bido ka ihe a ga-eme. Mgbe m bara adị m stranded. So I recommend them to a friend. Nwe ebe mma ụzọ ebe a. Nwekwana ebe mma. Nwekwana ego m ji. M ji naanị 100 naira bata obodo a. So 100 naira ahụ m ji. A friend kpọọ m ka anyị gaa club. Ọ bụ na onwekwana ego m ji. Onye na-eji ego na-aga club. Mban. N'ala Igbo onye na-eji ego na-agba club. Mban. Okay. So ma gwara da nwe ego m ji. So obviously okay nsogbu adịrị ka m were 500 naira ahụ. Ọ bụ na m sị na m aga. So me were the 500. M nwere nwe m na 500 ahụ nyere m plus 100 naira m nwe. Ọ dịla ka enwela m ego. Because onwekwana nke m ji. So me use 200 naira n'abalị a rie ihe dadị. So in the morning ma gawa gbawanụ mbọ onye ụmụaka Igbo si na-agba mbọ. So nwere ego nji 400 naira banye na Peace Mass gaa body camp na Rumola Port Harcourt here. Goro one packet of hanky 300. Ya fọkwana ego one 100 naira. Ma bido with that packet. Ofonye m na-asa ndụ ya na hold up na moto. Ofonye atụ m nye ya 5 packet. Onye ji 1 packet of hanky demand ya have 5 packet. Kekwana ihe ga-eme ma agwa ya na adị m out of stock. Oh, simple grammar. Without know that no m nwanne nwe m mana ihe m ji naanị 1 packet ahụ. The man azụrụ the hanky. How much? 600 naira. That means enwetala m profit na that 1 packet times 2. Yes. That is why m kwuru okwu na that na a journey of 1,000 miles begin with the one step. A step. So that 1 packet of hanky am gotere enyekwa m extra profit of 300 naira. All times 2. M nwanne nwe m amatago that no nwe ebe m na-aga because Chineke mego ya. Chineke mepela m ụzọ ba ịgbara m double ihe m gotere ihe. So ma abịakwa that jiri agagoro 2 packets. 1 packet, 1 white, 1 colored. Bido from there. So na ka m bido were achi ebe ahụ na na-aga m na-esave ti muru ebe 5,000 10,000 ego na-agbagote. So mgbe ego bịazizi go gala na-egote 1 carton of gala 4,000. Hustlekwa from gala ti na-esave kwa burukwa from mgbe m na-enweta 18-20,000 ma ha dịkwa minerals n'ihe m na-ere. Ịkpọ m nke a mmadụ na onye nidiri gala ga-enyikwa minerals. Then ezuzi gala m nye gị mineral ị ga-eji ada Coke ọla kasara or Pepsi whichever one because ihe m nwa na-achọ bụ ihe ọ bụla mma mmadụ ga-azụ n'aka m. Ihe m na-azụ because mụ na nwe mma na onye zụrụ gala taa naanị gala ọ ga-achọkwa igo ga. So m buru gala n'aka ofe a ejikwa mineral n'aka onye nke ọbụla ịchọ nye gị. So from there anatụkwa mbịakwa bido business na small kiosk na container. Bido from small container na-azụ gala nakọtakwa m adịghị this hot. Mgbe m bido mewe ihe hot a mbịa fụ that na demand ndị mmadụ ama ma ọ nwere ike ọ bụ ka Nigeria si ede demand ihe na-aha ya. So mgbe m bịa sample wazie ndị mmadụ mewezie accept more than onye a na-eme mineral
mụ na onwe m na-abịakwa calculate ya the steeti m nọ na Port Harcourt n'ebe a bụ ebe mmiri ana ndị mmadụ dan mgbe chekiwa that na mmiri na-ezo na Port Harcourt from January to like almost December mara that period mmiri na ezo na ka period anwụ na-acha and ihe minerals a na mgbe anwụ na-acha wa ihe hot a na mgbe mmiri na-ezo ma mara that na ndị mmadụ na ka like ihe na high more than ihe na-ekulu obi then ma tinye isi na mmanya from there from mmanya ndị obere obere like this before mbanyekwa na ndị nnukwu from there na mbanyekwa na ndị premium so ma awụkwa aka na-agakwa n'ihu ọ na ka Blessed Ike ji bido ihe otu Blessed Ike ji were ihe ọwụna na onye nke m were aka biko ma ịkajara akaja ịkara aka ndị Igbo ama m na ọ ghọtara akụkọ a biko ọnwụ na ịghọta ya legharịa ya tụsaa ya biko gbasasị ozi aka ụmụ Igbo ndị na-eto eto wee mara dat na a na-ebido n'obere ihe wee nweta ihe buru ibu. Ana m promote ihe ọbụla wụ Igbo excellence and Blessed Ike nọ ebe a nna anyị ukwu Ikechukwu Okeda akọwarala ya otu o si wee bido wee build this empire ịhụ warehouses everywhere yala companies na-akpa ọkwa onye bidoro from scratch. Ana m ekele gị imere na anyị ọjị nye anyị champagne nye anyị bitters nye anyị ihe niile ana m ekele gị ana m agwa ụmụ Igbo biko unu chọọ mmanya nke na-awụ adịgboloja nke aha arụrụ akwara aka rụrụ ebe unu ga-abịa wụ na Blessed Ike. Blessed Ike nọ na Oil Mill bus stop nke nọ na Port Harcourt. Oil Mill bus stop ịbịa ruo na Oil Mill bus stop jụọ ese Blessed Ike ịbatara ebe ahụ ihe ọbụla ịzụrụ na Blessed Ike wụ original. Udo biko akara ekwentị ya nụkwa ebe a gbọọ ya. Cheers. Thank you.